Abuja. Hello? Hello, Kim. Please, send us to me. Please, send us. Policeman is disturbing me here. And another policewoman. Send us immediately. Don't waste them, please. Please do it immediately. Dara, a guy cannot take I just go near Libe. The anon Dara, the cannot get on a pimp, cannot get on a faff. Do you should not quarry? A cute care cone. One letter, I know what's done. Only the game in here. They are number one on me. I can look at him who do police who are necessary now, Bodas now, but one do police. In turn, back, Macam, more actually their problem. I call up and keep I making no, Bobo, it's no more. Ask what Gigaba, you know, about email. Yam so busy. Hello. You know the very tantama. We don't carry a Igbo now. Wow. I don't have any Igbo. No, but. Hey, oh, you better than Aqua. Bruce, the pass. Can you open this thing? Just remove it. I want to pass. You want it? Eh? I'll try to enter the. Oh, Christ! You actually pass. You should go to Google Gota. But you go now who gave you Christ of Nazareth. When you Christ of Pronantago, you want officers at law. Officers at law. Get us now. Gotta come back. Please, I want to pass. Pass, ma. Triumphant entering. Pass! Look, let me tell you guys. Enjoy gafe ba. I'm a gafe. I just need you no respect. Unu jaku nu mepe ya kam gafe. In peace, oh. Unless we not your trouble. You are kind of do more less me trouble because all the kingdom maka Bermuda triangle. Tiki shine logo. Officers. I'm working in Mehranya Kamashima Kamadora. One Pranya Kamashima Kamadora. Of course. Ah, when he gave me. Of course. Oh, when he gave me. Korean Kogiru. Oh, when he gave me. Lola try it. Kekwanke basara alumdi na ime premier. Answer him. And I take me Lola did not get some Kerika Basra Magalola de Magalo Benedict. Or can face you. On hitch. Better don't face me, because you face him, give remain no faceless. Don't dare me. Me pay him a gaffy. You were banja. You got a prison. You got police station. You never against one again. I got a prisoner. Prisoner where? Ke prison call? Or Abuja? Enugu. I get. Maybe you could go. You get one guy, trouble, got the trouble for. Yeah, but actually, me get back. I can. How can Butuzo? Over to you, officer. It's over to me. Over to you. Oh, just the next Naka. Oh, my. Case over. Madam. Case over. Hola. I got prison. No, man. I got prison. Actually, me get back. I go to prison. Butuzo. Officer. By the left. Mark. Time. Left. Handle. Left. Right. Akani akekura. Left. Gabana. Move. Left. Right. No, you follow. No, Yes, sir. No.
onwe dị ihe inye ka aka ya kesi dị over nne ngwa gabazie gaba aga achọrọ m ikwu na-aga mkpọrọ ihe ọbụla ga-eme ebe ahụ I'm game. I got one. Ọ wee ebe a ka ọ wee ebe a ka ebe si aga ihe nwunu gbugazi oge. Officer Karoto, I got Malagaragi. Iyon Puli Mary, no under arrest. Imama, one name no under arrest. Ijonjo, one name no nansobu. Officer Karoto, I mere ginio. Iwe wunuzo, iwu no under arrest. Ihu okada nuzo, ono under arrest. One phone call, ilabajelu. Ejeke kwara mo. Asim stop there. Ogini kamere, asim kusi there. Tupum zaronu mo, lekwam lekwese. One phone call, anokwam naselo. Obodo no bagara, kini kaigeme. Ndu ojio, I mere gini. Ebeje ba digima, laba digima. Atire gova, ino na nsobu ebelebe. Nke wani kanjo. I mere gini. Tanzaro nubo Achọghị m ịla. Achọrọ m ịba mkpọrọ. onye mmadụ gwụsakwa egwu nwebere katun anyị na gomere gị take ya seriousness bikonu anyị ji Chineke ya ọgụ ihe awụ normal obi shekil obi out egwu egwuregwu biko Achọghị m egwuregwu. Achọrọ m unu dị serious ugbu a. Tinyenụ m na mkpọrọ. Achọrọ m ịga mkpọrọ. Akwa mkpọrọ ahụ tinyenụ m na mkpọrọ. mkpụrụ ụmụazị ibe gị ga-awa ha abalị ga ndị nọ na mkpọrọ otu ịpụta kụna onwe gị na-etupu ịlakpụrụ iji mkpụrụ ya nya isi mkpụrụ ahụ dị ebe obibi bisaid mkpụrụ anyị ha kpochie ya enwe ha dị mkpọrọ anyị dị mkpọrọ les unu bizi unu gbalagara from ụmụduru ekwe bịazi ama Igbo You killed me and you're running. Ichemi ga-agbanwe ọsọ. Ichemi ga-agbanwe ọsọ. Unu ochemunu ga-agbanwe ọsọ. You think you can run from your shadows, eh? Unu gburu m tụba n'ime ọhịa. Isi tụba gị n'ime ọhịa. How is that?
obi amapụla m. Ilu otu siri gaa ichekidele gị chegide m sị ka m pụta chọwa ga-achọwa na ma nga ahụ gị n'ụzọ. Maazị apụọla. Agala ha chọọchị. Agara ha ekpere. Agwọ nọ n'akịrịka. Eso? Supu. N'abalị gị nsọ. Ọmụnụ sọkwa na gịnị? Nga dịkwu ka obi ka dịkwu ya n'ezi. Gịnị ka o kwuru? Eleghị o kwuru. Agwọ nọ n'akịrịka. Ezigbote agwọ. Ahụna m etu esiri gbuo onye ibi mma. Nkwa na otu o siri zee ya. Butu nnukwu akwa mmụọta n'ọsịsọ biko. Ezigbote ụjọ ji ma mma ọdụm ihe m na-eme eme. Nwanne otu m si ebido. Nkwasị mgbe anyị bịara garo na nke ya bụ nwoke ebe ahụ ha kpọ m ga ha nara m 10,000 n'ego m ji ha nna m ya o wutekwere m mana m si mba ebe ọ bụ ego eji azọ ndụ na-enye ihe nwoke m emechi ihe o mere sị m na anyị ga-eti ụzọ gawa na nke ya bụ nwata nwa okorobịa gaga yọọ ndị nga nna ha biko maka na ọwa anyị nwa gburu ya mmekwe ka ọ ghọtasị na ọwụda anyị gburu yes as far as na ọ nọrọ ndị awa customer custody otu ime n'ebe ọ nọ nwụrụ ndị awa custody na ụtụkwa anyị gburu ya ụjọ abịa m mmadụ ihe m ga-eme chelote m ga-esi were ndụ m ụda aga tọgburu ụmụ okorobịa ndị yutu hụrụ onye ọbụla akpa igbo nọ na-araga siga araga igbo ọwụ ha wụrụ esi ha rịrị igbo ka anyị gịrị ihe ha aṅụda anyị bigbuo anyị na ndụ nọ na-atọ ụtọ ụtọ m nwụọ esese ma ọ bụrụ na ya emede ihe otu osirikwu ya ga yọọ nne na nna ya ha agbagharakwa n'ahịa na spirit nwata nwa okorobịa na ọ ga na-etomato anyị ọ ga na-atọmentị anyị karọt na-ekwu n'ihe otu m ga-esi ghọta ọwụzi m nọ ebe a eziokwu m otu kamgbe ha gbarakwa ihe ahụ niile akọ m ji eziokwu m ụjọ abịara ebe m si bido ihe m jiri ọkpụ dere so ihe na-emekala lụrụ mgbe ọ dịra tantamanto ndị ọzọ anyị na-ebo tantamant anyị nọ nwaanyị dizele tantamant oke ntị family tantamant egodo ndụ na-atọ ụtọ ihe m na-arịọ Chineke ekwedola ọ dị ova ka ọ dị ova onye nwụrụ ka m ga-eshi ka ọ bụ n'ofe ụkpọ amawe m ka m na-eshi ike isi ofe ka agwụla m ahịhịa ke mmiri nzọ ọkọchị ka nkụ ndị uwe ojii nnọọ elekere chọtara m adịkwa nwekwa ọrụkwa na mma ma ga-achọta n'ụlọ oche esogbula na-aga ha n'ozi oche ọnụ anyị bụ dịkwa m ọjị nsogbu anụ ọwụ na ọwụ maka ọnwụ nwa m ahụ ka m kwuru yes ọ maka ya ka anyị ji bịa tegala nụnụ nwa m nwụrụ ka ha agaala anyị nụbiri ya anụ anyị pụta ọnụ maka emechara m anyị transfa anyị gawa saịdị ugwu Hausa ga ebe ha na-anụ so anyị nọzi ugwu Hausa ebe ha onye
onye mi ya wo onye shi ndị Hausa anyị na ya na-arụkọ mee ya na mee ya announce mgbe ya nwụọ ọkụ ahụ nwụrụ anwụ ka m chiri okay mgbe ahụ ọ nwụrụ emezi anyị the throne eme anyị depatch anyị sai ya bịa wụrụ ya so mgbe mi ahụ nwụchara gịnị mere na ama m onye mi awụ ama m ihe na-akọ na ụta dị m gịnị kwunu anụ na ihe unu kụrụ bịa were onye na-achọ ikwu ọwụ ma ọwụ eshiwe always I be no ga ha na na check point ebe jack point ebe point ebe checking point I be no ga ha bia no ga ha that day I know gide o bia no nozie I know zinga gịnị mere anụ gịnị mere mgbe bia no bia anya bịa nọrọ nwa gị the boy ahụ nwa gị ka ahụ nwụrụ anwụ furu efu bịara anwụ ya bịa gafete bịa lee anyị anya oto bịa nwasị anyị anya oto obodo ekele anyị anyị si mbe leto nwa obodo ha gị esi enye anyị disrespect anyị bịa mee ya arrest yes esughị bịa mee ya arrest ahụ bịa anyị bịa mechaa anyị arrest bịa ya mee ya arrest rụzie gawa na sel anyị tige nga ya mmadụ na ojide ahụ ya kwawazie kwagide anyị mmadụ ihe anyị anyị na onye mmiri okwede anyị bie ya aka n'obi okwede Officer Karoto, I got Malagaragi. Iyon Puli Mary, no under arrest. Imama, one me no under arrest. Ijonjo, one me no nansobu. Officer Karoto, I mere ginio. Iwe wunuzo, iwu no under arrest. Ihu okada nuzo, ono under arrest. One phone call, ilabajelu. Ejeke kwara mo. Has him stop there. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will